Akwụkwọ ihe mere nke abụọ isi nke 30. Hezekaya zigara Izrel na Juda niile ozi. O dekwara akwụkwọ ozi nye Efraim nwa Manas ka ha bịa n'ụlọ Jehova dị na Jerusalem ime ememme Jehova Chineke Izrel. Eze, ndị isi ya na nzukọ ahụ dum ekpekọrịtara na Jerusalem ime ememme ngabiga n'ọnwa nke abụọ, n'ihi na ha enweghị ike ime ya n'oge a, n'ihi na enweghị ihe nchụàjà edoro nsọ nke ọma. Ndị mmadụ ezukọghịkwa na Jerusalem. Nke a tọrọ eze na nzukọ ahụ dum ụtọ. Ha kpebiri ịkpọsa n'Izrel dum, site na Bịasheba ruo Dan, ka ha bịa mee emume maka Onyenwe anyị Chineke Izrel na Jerusalem, n'ihi na ha emeghị otu ahụ ogologo oge dịka e dere ya. Ndị na-eje ozi wee jiri akwụkwọ ozi site n'iwu eze na ndị isi ya gaa na Izrel na Juda niile, na-ekwu sị: ụmụ Izrel, laghachikwutenụ Jehova Chineke nke Ebraham, Aịzik na Izrel. Ọ ga-eweghachikwa ndị fọdụrụnụ gbapụrụ n'aka ndị eze Asiria. Unu adịla ka nna unu ha na ụmụnne unu ndị mejọrọ Jehova Chineke nke ndị nna ha, o wee mee ka ha tọgbọrọ n'efu. Dịka unu na-ahụ ugbu a, unu ekwela ka olu unu sie ike dịka nna unu ha, kama nyenụ Jehova aka unu ma bata n'ebe nsọ ya, nke o doro nsọ ruo mgbe ebighị ebi. Fekwanụ Jehova Chineke unu ofufe. Ọkụ nke iwe ya ga-apụkwa n'ebe unu nọ, n'ihi na ọ bụrụ na unu alaghachikwute Jehova, ụmụnne unu na ụmụ unu ga-enweta ebere n'ihu ndị dọrọ ha n'agha. Ha ga-alaghachikwa n'ala a, n'ihi na Jehova Chineke unu nwere obiọma na obi ebere. Ọ gaghịkwa ewepụ ihu ya n'ebe unu nọ, ọ bụrụ na unu ekwenyere ya. Ndị na-eje ozi wee gagharịa site n'obodo ruo n'obodo n'ala Ifrem na Manas ruo Zebụlọn, ma ha chịrị ha ọchị ma chịa ha ọchị. Ma ụfọdụ ndị Asha, Manas na Zebụlọn rubere isi wee bịarute Jerusalem. Aka Chineke dị n'ime Juda, ma mee ka ha mee ihe eze na ndị isi nyere n'iwu dịka okwu Jehova si dị. Ọtụtụ mmadụ zukọtara na Jerusalem ime ememme achịcha nkịtị n'ọnwa nke abụọ, nnukwu nzukọ. Ha wee bilie wepụ ebe ịchụ àjà dị na Jerusalem, ihe niile eji esi nri na-esi isi ụtọ, wepụrụ ha wee tụba ha n'ime iyi Kidrọn. Ha wee gbuo onye na-eme njem n'ụbọchị nke 14 nke ọnwa nke abụọ. Ihere wee mee ndị nchụàjà na ndị Levit. Ha wee doo onwe ha nsọ. Ha wee bubata ntụ ọkụ n'ụlọ Jehova. Ha guzoro n'ọnọdụ ha dịka iwu ha si dị, dịka iwu Mosis onye nke Chineke si dị. Ndị nchụàjà fesakwara ọbara ahụ nke ha natara n'aka ndị Livayị, n'ihi na e nwere ọtụtụ n'ime nzukọ ahụ ndị na-edobeghị nsọ. E nyere ndị Livayị ntụziaka ka ha gbuo onye na-agafe agafe maka ndị niile na-edoghị nsọ, ka ha doo ya nsọ nye Onyenwe anyị. N'ihi na ọtụtụ mmadụ, ya bụ ọtụtụ ndị Efraim, Manas, Isaka na Zebụlọn emebeghị ka ha dị ọcha, ma ha riri nza ahụ, mana ọ bụghịkwa dịka e dere ya. Ya mere Hezekaya kpere ekpere maka ha na-asị, ka Onyenwe anyị dị mma meere ya ebere, onye na-edozi obi ya dum ihu Onyenwe anyị Chineke nke nna nna ya. Ọ bụ ezie na ọ dịghị ọcha dịka nhicha nke ebe nsọ dị. Jehova gara Hezekaya ntị wee gwọọ ndị mmadụ. Ụmụ Izrel ndị nọ na Jerusalem mere ememme achịcha kpọrọ nkụ ruo ụbọchị 10 dị ukwuu. Ụmụ Livayị na ndị nchụàjà na-ekpeku Jehova ekpere kwa ụbọchị, na-abụ abụ na ngwa egwu dị egwu nye Jehova. Hezekaya wee gwa ndị Livayị niile nwere ezi ihe ọmụma ka ha bụrụ abụ nye Jehova. Ha wee rie nri n'oriri ahụ ruo ụbọchị 7, chụọkwa àjà udo, kpeekwa ekpere nye Jehova Chineke nke ndị nna nna ha. Nzukọ ahụ dum kpebikwara ime mmemme ahụ ruo ụbọchị 10 ọzọ. Ya mere e ji ọnụ mee ụbọchị 7 ahụ, n'ihi na Hezekaya eze Juda enyela ọha ahụ 1,000 ehi na 200,000. Ndị isi enyela ọha ahụ 1,000 ehi na 10,000. E dokwara ọtụtụ ndị nchụàjà nsọ. Nzukọ dum nke Juda zukọrọ ọnụ, na ndị nchụàjà na ndị Livayị,
tinyere nzukọ niile si Izrel pụta na ndị mba ọzọ si n'ala Izrel ma bịa biri na Juda. Ọṅụ dị ukwuu wee dị na Jerusalem n'ihi na kemgbe ụbọchị Solomọn nwa Devid eze Izrel, ọ dịghị ihe dị otu a na Jerusalem. Ndị nchụaja na ndị Livayị biliri wee gọzie ndị mmadụ. Ọ nụrụ olu ha, ekpere ha wee rute n'eluigwe, na ebe obibi ya dị nsọ.